your lane. Na relay race onye ọbụla nwere lane nke ya. Ọkpụkpọ oku akpọrọ anyị abụrụ ọkpụkpọ oku akpọrọ anyị ka anyị just na-aga otu ọbụla o si gaa anyị mma. Ọ dịghị mma ọ dọrọ gị mma and mgbe elu n'ụbọchị ikpeazụ ya mara ndị ga-eje n'igwe. It's not like that. Now, for the other category of people, awa ji awa mma, ụfọdụ enweghị ike ime endure. Ịwa mma awa adịrị izi. O nwere ndị ọ ga-efu ihe na-arụ. O nwere ike bụ n'ime ihe ọ ga-akọsụ gị bụ your friendship with the world. The scripture says that friendship with the world is enmity with God. Remaining in Christ, for you to be able to remain in Christ, enwere ihe ndị ị ga-ewepụ n'ime ndụ gị. For some people, o nwere ike bụ a particular way of life. O nwere ike bụ a lifestyle. O nwere ike bụ something na-atọ anụ arụ gị ụtọ. O nwere ike bụ something na-enye gị pleasure. O nwere ike bụ your job. O nwere ike bụ your family. It placing before God. O nwere ike bụ the way you make you wealth. Now they are justified before the presence of God. Now, for some people, at that point, I can't continue remaining in Christ. I had better go out and find another way to get into where I'm going. Only go to another way. See me, Nogidenime Christ, we're making me where. Only go to another end product here at that time or powdered yam call. For some, has it our voice GCK at Solangongo Musokiba or Chichi he ate the gate to the Wayo to pass a Jubi or to pass a Chilekobi. The burden is so much or to pass a Chilekobi. Ngaya Nazo, I have gone too far to go back. All based on a few of Funaro, Manok actually making in Nogidenime Christ. Abuna wacha jiawa, eredamezi gini, we bachami abacha. The process of bacha jiawa, but another painful process, removing the skin from the flesh of the yam. For some of us, at this point, we can't bear it no longer. You have lost your job at this time. You have lost your loved one at this time. And you turn back and say, of what use is it for me to remain in Christ? Why won't I go out to the world and find an alternative means to getting what I'm looking for? For some of us, when our loved one is so sick, in a shuttle between work and taking care of a loved one who is sick, Iji onwe gị sị, o nwere uru ọ bara ịga n'iru iso Jizọs. Hallelujah. E nwere uru mmadụ ga-ejete ịga n'iru iso Jizọs. Kekwa uru njete n'ime ya. Sịsa nọ na-eso Jizọs ka mmiri nọ na-ama. Mgbe ndị ọzọ chọrọ umbrella jiri na-aga, nọ na-aga n'ime mmiri a na-ama. Kedu uru ọ bara na m nọ na-ekpere Chineke? Kedu ihe m ga-ejete n'ime ya? Kedu ihe ọgwụgwụ m ga-abụ? For some people, at this point, they will renege. I don't want to continue. I don't want to continue. Let me withdraw. Before they withdraw at this stage. No matter how we withdraw at this stage, are they fit for the master's use? I'm asking us, are they fit for the master's use? Can you hear the master chop? Pounded yam served with a goosey soup. Meanwhile, I actually balisi a goosey. Let's check a goosey soup. No pounded yam can actually get through the process. Praise the Lord. Now, about to charge here. Upon each of you know, say so when we kiss for the master this food. What was you were going? Nago. What one we see when what Jama? He gets your color to any meet with Syria. Did you also get here? He got what is here. Oh, wait, you say so, right? That takes us to another process of hardship. Another level of commitment. And then for some people, Pastor, check you go double no giver. Check you go double no giver. They give him nonsense in the ways of Jesus.
The killing nonsense in the ways of Jesus. Yesterday I was speaking with my friend in the UK. You have my very good friend. I in check as a college together. All the married now for almost 8 years. You know, so each time when Papa would pray about it. So yesterday he just called me and he was so depressed. Depression on because of comments his friends at work no now pass across to him. You know, us don't worry any on a pool for selling him and what I know I can remember. Now put him with a go when they can't get in here. Always see I'm getting in one. Maybe even when I'm a mutant or see a way break it down. Where bear more better. If I thought because of that coach were born because he needed encouragement. Now I prayed with him. We shared the word of God. I encouraged him. For some of us at this level, he said, God, look at all that I have left to follow you. Of what benefit is it for me to remain in you? Since secondary school and university, I can joke when I have used what that means we make money. I can't do that because of my faith in God. Check you go open you can open only go na pulpit na say the CK open and they open Jesus. I don't want to remain in this Christ. Let me go to the world. Part of the things we discussed yesterday or simply insurance young when I'm not before but within town. MSC area off or not for quite a while or when all MSC what all the Ganania 2 hours when I check and he needed to change his insurance going on our community out of town. So when he was talking with one of his friends, that his friend said can he hear me? So he get out of town. Campaign give a increase. Can you kiss in like that? Can you do okay like actually more broke up behind after one insurance company I'm him up again a general go another or see for conscience sake or see what happens somebody happens here tomorrow one accident was he find the when up out of town can he get position here and then his Christian testimony would have been spoiled. Or see eventually he went and told the insurance company premium may increase. Because of that, his friend was still not Jew guy called where may abandon. That was the end of food or that. For some of us at this level, we now say to ourselves, I don't think I can continue. Can you see what bang? Can you very chineke? So see if you are so see he see can not get bigger. Then you need a rap one. Upwise. Odu mmadụ ga-akpọ ya sị dị ọzọ ga-eleda ya anya rapụ ha lee anya n'elu tụkwasị Chukwu obi. A time will come mgbe ụfọdụ ga-arapụ gị ndị enyi gị ga-akpọ gị asị n'ihi okwukwe nke ị kwere na Christ maka na ị chọrọ identi your Christian testimony. Some people will forsake you. Ụfọdụ ga-asị na ị gago mental. Ụfọdụ ga-asị na onye amarozi ihe ọ na-eme mana akwa esi gị rapụ ha mee gịnị na-anya n'elu tụkwasị Chineke obi. At this stage, some will withdraw. They will now tell you, Pastor Chike Gobia, anọgo m nke izizi akụọ m osisi kụcha m osisi awa m wacha m abacha m batacha m abịa na awali m now ụzọ ịtọ ịnọ. Pastor Chike Gobia ma ọ bụ na ọdịwa ụfọdụ anachi ya azụ mgbe ahụ mana ụfọdụ will now say for me to live is what? Christ. For me to die is what? Gain. Uru gịnị ka ọ ga-abara m ma ọ bụ na ndị chaa ụwa niile n'uru mkpụrụ obi na-efunarị m. Jesus, I will go with you all the way. It doesn't matter ihe ọ ga-cost m, I will go with you all the way. Some will remain. The mistress eme gịnị? Asaji ahụ.
ọ sacha ya ome gịnị o tinye ya n'ite gbanye ya mmiri oyi ịmara na-eji mmiri ọkụ wee na-esi ji ọ mmiri oyi ka ị ga-agbanye ya wee sinye ya n'ọkụ wee kpọọ n'ọ stove. At that time ọ sị hey ka m nwetụzikene nwa obere relief na since anụnwa it has been so hot mana kịta asachaghị ya gbanye ya mmiri oyi o wee che na afụfụ niile ahụ ọ na-ata emego gịnị come go to an end. Ọ sị now ka m zụtụzikene nwa obere ike. It has been trouble all the way, morning trouble, afternoon trouble, evening trouble. Now I can hear a sign of relief. Meanwhile, man, I don't pass again on stove. And we have one stove. One thing, temperature, and they may increase. On our readjust. On our nopal. And when cut in a salary, I can now wasn't tight. The guy is was the pan. It was the panity where many had their own again. Upon a quarter time, you're off in a good gap was the pan. Okay, can readjust what? Upon tight here, or continue. Temperature, they may increase. On our nopal. All the California depressed shall use the bedroom. What shall use the bedroom? An opportunity I can never cock or gap. If you go in, was the annoying. I feel like him meaning. When I want annoying, temperature may increase. On annoying, temperature may increase. I make it as your own top. If you see a corner, market time, calling and matching. Temperature may increase. At this moment, some of us will jump out of the pot. See, so Chineke wa bolo so chago. At least I'm going to go. When a Chineke got phone, I'm try. For some of us, at this point, I am not chiazo. I say God, George Godia, Mama Namaka try. I will not give up. George Godia. Mana, for those of us that will live at this time, and you meet the master's need. Hallelujah. At this point, all you see the way jump or out. And you meet the master's need. Not at all. For some of us, endure the hardship as a good soldier of Christ. Osinonya obona tiela kane ihe gwele chianya nazo. Osinonya megene adro fit for the kingdom of God. Onolo. Ebu oso ga bezi anobi. Ginatola ebu. Nelanya Chineke. Ọnụ oyi sude na kwai ọ ga-ebusi gị n'ime nsogbu nkụwa ọ gakwara ụzọ. Abalị nke abụọ abalị ahụ ọ nọ n'ime ite na-asụ ọnwa olileanya na abalị a ga-ebi na gịnị ụbọchị ọṅụ. Ojisike, Otachi obi, Ataitimcha everywhere. I say, but I will continue going with Jesus. I can't go back. I want to remain in Christ. Hallelujah. Ona so. When you na there well person, when again, I don't know ye zuru oke. Asonye dali bi megere. No mo ni mo ko na so, e je we take one person na ado eni here. Comes a time in your Christian life and everything around you will turn against you. You may even think that God has forsaken you because the scripture says weeping may endure for the night but joy comes in the morning. Hallelujah. As I am a man in Christ. And when you cannot chiazo, open up that chiazo, you can go. I have lost touch with the world. If I go back, I can't speak their language. If I go back, I can't fit it into the world. I will continue with Christ. Eventually, Madam, I do a person, or send a GA, or making a or not to wear. Hey! Ọsị Chineke ekele dịrị gị. From one cause, at least na arrow to go. Temperature dey amazing increase. Ọ na-eme gịnị kịta now? Ọ na-decrease. Ọpụta na church. Praise the Lord.
Bible si na ọ bụrụ na asị na m aga ije na ndagwurugwu nke onyinye ọnwụ, Chineke si na ya ga-eme gịnị? Na ya agaghị arapụ m. Nwanne m nkọrọ na ihe ngabiga bụ n'ime ndụ a. Ihe njiwe na-akọ ya bụ ka okwukwe unu sie ike na iso Jizọs adịrọkwa mfe. Di m wee rapụ m, ụmụ m wee nwụọ, papa m nwụọ na-asị gị ọ kọrọ gị ka nnọgọf ihe niile bifo ọmụmụ ya. Mgbe ahụ ọ na-eche na ọ na-ekutete ume nwa obere, mana m ekwunye gị ya n'ime odo, sachaa aka obi ya, gịnị ọzọ? Gbaa! Gịnị ka ọ na-eme? Otie. For some of us at this time, I remember seeing more than making wụpụ. Ka dị so in Christ, ma iso Christ or by force. Or by force ka eji eso Christ. Ọ bụrụ by force. Esogbu m ya mgbe m so ya, kịta mgbe nwezi m ike continue. Chineke ga-eme understand na ha agbanigo as a human being. I can't continue remaining in Christ. Mana onye awapụrụ nụ mgbe awa or serve the master's purpose. Mana ọ bụrụ na o mege endure all this while we look at this stage, the scripture say, if we are not weary in doing good, or say in due course we will do what? We will receive our reward. Dear brothers and sisters, achọrọ m ime ka anyị mara na ọ dị ụgwọ ọrụ na-echere anyị ịnọ n'ime Kraịst. Jizọs sị, asịghị m ụmụ Izrel ha chọọ m n'efu, maka na ọ bụrụ na ha chọọ m chọta m ga-eme gịnị? M ga-agọzi ha. Iso Kraịst adịghị izi bụ eziokwu, mana e nwere ngọzi dị na ya. Akwụkwọ nsọ mere ka anyị mara na Kraịst mgbe ọ legara ebube nke anaghị ikpughe, mgbe ọ nọ n'elu obe, ọsị o wee tachie obi wee mee gịnị? Wee nwụọ ọnwụ ihere ahụ. Now when you look at the glory that will be revealed unto you, when you look at where God is taking you to, when you look at the blessings that God will bless you with afterwards, it makes you to be encouraged. It doesn't matter what you're passing through now. What matters is that there is light at the end of that dark tunnel. For some of us, it may be pretty difficult for us today. It may be so hard. Our friends are forsaking us. Our parents are not interested in us. Our loved ones, they have failed us. The people we confided in, they betrayed us. I don't know what your own is this morning, but I want to tell you that there is gain in remaining in Christ. Hallelujah. Enwere uru dị ya. Enwere uru dị n'ịnọgide n'ime Jizọs. Enwere uru dị ya. Uru dị n'ime ya karịrị ọghọm dị na ya. Ọ bụrụ na ị nwee ndidi nwa obere oge, ị ga-eru n'ebe ahụ Chineke chọrọ ka ị rue. Hallelujah. Mmiri mara m, ebe m na-eso Jesu anwụchara m. Ebe m na-eso Jesu, mmiri mara m anwụchara m mana o teghị m. Ebe m na-eso Jesu, Jesu chere m. Chineke agaghị arapụ gị. Ọ sị m gaghị ara gị ma ọlị. Ama m echiche m na-echere gị. Ọ bụ echiche udo na ọganiru. M gaghị ekwe ka ihere mee mkpụrụ obi gị. Ọ sị atụla egwu gị ka m nọnyere. Elela ya gburugburu n'ụjọ. Mgbe ụwa na-agba aghara, mgbe ụwa na-emebi, mgbe ihe na-adịghị n'akụkụ na-agharịpụ gị, mgbe ihe ị legara anya na ihe iji n'aka mechapụnarị gị n'aka, ọ dịka gasị na-enwe isi ebe ịkwụ. Ọ sị gị legide m anya. Legide m anya. Ọ bụ na ilegide m anya, ị ga-enwu enwu. Ọ bụrụ na ilegide m anya, aga m azọpụta gị. Ọ bụrụ na m anọ ọdụ chere m gaghị anọ ọdụ. Nkwa ahụ nke m kwere gị, aga m emezu ya. I want to tell you, God shall fulfill every single promise He has made to you in the name of Jesus. Nwanyị nwụrụ na-asụba ji ya, ọ na-asụ ya na-asụ ya. Ụfọdụ n'ime anyị amaghị yield onwe anyị ka asụọ anyị. At the end of the day, ji ya ma agba mkpụrụ. Nwanyị asị nna m ukwu ama nchọ iri ji gbara mkpụrụ. Ọ mee gịnị? O tinye more effort. Ọ na-asụ ya. Ọ sụcha ya, ọ sị he na ndị ji akwụkwọ anụ ụtọ. O weta mmiri ọkụ mee gịnị? Gbanye ya. Ọ sụmakwa ya. Ọ sụgide asụchicha ya. Ji anọ. Ọ sị na nna m ukwu ga-ala ike nke a. O wee mee gịnị? Wee kọọ ya, tinye n'efere. Wee present ya before the master. Hallelujah.
At this stage, the master will be satisfied. The master will be pleased. Because knowing how at this point, ihe ọbụla nwaanyị ahụ nwe ụlọ rịọrọ n'aka di ya mgbe ọ na-eri nri awa, ọ ga-eme gịnị? Ọ ga-arịọta ya. Chike ọbụla ọ chọrọ ka ọ dere ya at that particular time, ọsụsọ na-anọsisi ya n'arụ maka ukwu efi anwa na ka ndị ahụ eji wee si ofe egusi anwa na nri ji anwa na-apụ ọkụ, nwoke a na-eri ya hit na-agba ya arụ ya niile. Ihe ọbụla nwunye ya yọrọ mgbe ahụ, ọ ga-eme gịnị? Ọ ga-ayọta ya. Chike ọbụla ọ si ya ka ọ saịn ere mgbe ahụ, ọ ga-asaịn ya. Hallelujah. Why? Because now the wife mere gịnị? Meet the husband's pleasure. But can you imagine? Ma ọ bụrụ na nwoke ahụ wee nwechicha ndidi ịma na isi ji anwa ịbacha ya na isi ya na ịsụ ya ga-eteki a little while. And because na nwoke ahụ nwere ebumnobi n'ọnụ ji ka aha akwado self ya, o wee nwee ndidi wee tado na-eji agụụ anwa, emechaa nwunye wee buputere ya garị. Kedu ihe iche na ọ ga-eme nwaanyị ahụ? Kedu ihe iche na ọ ga-eme ya? Do you think that that man will be happy with that woman? After having waited all this while, or when serve boy a garri instead of pound, the girl more requested for. Ijiri garri ri ofe egusi, ọ na-adịkwa mma. Mana ọ bụrụ na ijiri nri ji ri ofe egusi, ọ na-akọlarị. Now, the reason why God created us is for us to give him pleasure. Your life is supposed to give God pleasure. Ọ kwesịrị Chineke na-ege anya, ọ dị happy. Ikwu okwu God gee ntị n'okwu ikwu, ọ dị happy. Ime omume Chineke si n'eluigwe n'anya na omume gị, ọ dị happy. Ịkpa akparamagwa, ọ bụ na onye na-akparamagwa ị na-akpa, God adị happy. Onye na otu isi emeso mmadụ ibe gị omume, ọ dị happy. Onye na okwu ị na-ekwu na nzuzo na nke ị na-ekwu n'ebe ndị mmadụ juru, ọfụ na okwu na-ewu n'ime mmadụ elu, God adị happy. Mana each time your life ceases to give God pleasure, each time your life ceases to give God pleasure, you have lost it. Praise the Lord. Praise the Lord. Na nchịkọta